agụsịala m akwụkwọ wee banye first year. Wee gụọ ndị be anyị enwerezi ego fa ga-eji wee zụ m. Nya wee drop off from school. So nya wee je wee mụba ọlụ aka, which ife ndị befe suggest na ndị friends anya wee mụba ka esi akwa akwa. Wee solu na one of the best enwere ebe afọ ndị a na-akwa ọfụma. Ke mụsịalụ dị ọlụ, the woman nyeli ọlụ wee hayazi anya na-akwụzi ụgwọ n'ọnwa ya na-akwazili the woman. Ọ sị m nne, akwụkwọ ọnụnwanye ejere na-ewu tie na enwekwala enyi nwoke o, mana this guy enwere ife ọ na-alụ. No, from one place to another, from na-akwụghalị nnọọ gakwa n'akwụkwọ mba. Ọ sị m nne, mana ya nwere ife ajifụ this guy n'anya. Ịmagolo na ya na ya na-abụ n'ọlụ, ọ na-akpị ha mụ, ya na-achị. Ya taa kịta bụ mmadụ na-eto nwaanyị arị nne, mmadụ ịmagolo imelie ife ọ ga-ekenegide gị kenegide gị. Ya ebido na-eme ya gbatanye eke. Ya wee nọgidesi mba na ya ga-abanye school, ya chọrọ ịbụ a graduate. Ya wee banye school wezele ego afọ na-akwụ ụgwọ akwụkwọ wee gwa this guy si ya banye school. Ọ chọọ ife ị ga-alụ ọjụ. Gwanụ ndị bụ unu ka fatili gị akwụkwọ obodo oyibo, maka na ndị befe ji ego, ndị befe na-eme ọfụma ịgbagoro pocket money a na-enye ya na ndị otie. Ọjụ na-akwụghalị na-eme okolobịa. Ọ sị m na the boy love kwala ịgwa m eziokwu o. Ọ sị m nne ya wee mebe accounting megide mesie graduate ya pụta. Nye echigekwe na-akwa akwa ya na akwa o. So na o nwere ọlụ pụta na Luxembourg. Yeah, I think it is. Na o nwere ọlụ pụta na ewesisi sign ya akwụkwọ ịmagonu onye ọbụla filie form ihe ị ga-eme for accounting. Ya wee welu form filie online tinyelu fe na fabulu ibu melodestin ya nwere nnọọ from nowhere. Edelie email si na ya qualify. Si anya wete passport ya. Ya gosi yọta some rundown gosili ife o nwere ike ime na ihe ọ ga-eme. Ọ sị m nne ọkwa just like this o. Pịa na-enyekweghị ya ihe anụwa akwụkwọ obodo oyibo. Nye ejebekwe o. Lue nye ọlụ nye 2 bedroom flat o. Nye ebile ebe afọ. Si m nne na ife a na-akwụ ya bụ 2,200 pounds. I think so. Ka a na-akwụ ya. Ọ sị m nne na ya na-egbu ego mma. Ọ sị m mana ife a ji wee wetala anyị akụkọ ọbụla na ndị mmadụ na fa akpụ ya na-asị ya ka ị maka enyi nwoke, maka na mgbe fa nọ n'ụlọ na fa na-eje ọkpa ịra. Everybody ma na-enyi nwoke nwanụ na ọdụ lazy, mana oge ọbụla ya na ya yele na ị ga-afụ amụ n'iri na ka na-achịlịlị ọchị tuto etu o si akpụ ya amụ. Ọ sị m mana this boy do lazy, no dị too lazy to fault. Na o nwere ife ọ chọrọ ime ndị mmadụ na-akpụ ya na-asị ya ka ekwene maka enyi nwoke ya kpọgote nie. Ọ sị m nne ya mara ka ya si feel dịka anyị kpọọ ọnya ịmagonu si ya ka ekwene manya ga-abịa ba nke nwanya asị ya mba na ya nọzitebe. Mana ọ kpọzi anya mgbe ụfọdụ na ya dị epikizi. N'eziokwu na ya love the guy, mana ọ bụ na ya kpọta obodo oyibo na ya ga-azụgide nri n'ụwa maka na ọ dị too lazy. Ịghọta na onye alụ nwere ọlụ na Naija ama alụ nwe ọlụ n'obodo oyibo na o nwere ife o menwụrụ na Naija ọkịta ọbịazi obodo oyibo ka ọ ga-emenwu. Ọ sị m nne na ọ na-ayọkwa ya na-ayọsie ike na-asị ya biko ya kpọgote n'obodo oyibo na ọ bụkwa anya mbụ nwoke jebere obodo oyibo kịta na ya ga-akpọgote eke eke n'ife na-eme ụmụ nwaanyị na ya ga-alụ nwe ọlụ n'obodo oyibo abụrụ Naija. Ọ sị m mba na ya kpọgote this boy na ya ga-atọ na-enyi ya enyi ọzọ ya na ya amụba nwa amụsịa nwa ya ga-azụ. Ya wesị ka amala ife ndị mmadụ lụ n'eziokwu na fa na-akwụ na fa dị in love. Si mana this laziness would the worst one. O nwere ya amarọ ka ya si manage. Ịghọtago na ọ bụrụ na ya kpọgotere nye move on. Ịghọta na chọọ dị ọzọ na ọ bụrụkwa na na mgbe ya tile akwụkwọ na ya gwara ya o ya wesị ka amala ife ndị mmadụ lụ ka wee nwee ike ịkwụsị ị na-efeel guilty. Ọ bụrụ gị ga-akpọgote this guy obodo oyibo ka ọ nụba gị wanyị na ịmalụ the full package ife ọ ga-eji wee bịa na gị nwa ga-anụbazi ya na ọ bụrụ nya nwa ga-anụ gị ka onye atachila obu n'ife ya mere adọrọ bad maka na ịchọ ịdụ mmadụ na ị ga-achọ qualities ị need in a man before ịnụbịa. The same thing goes to women. Na ọ bụrụ na ọnya nwa nkịta afụli as a lazy woman ọ ga-anị ya chei
ike gwụrụ ike gwụrụ mana ofu ihe ka m chọrọ itinye na destin na ọkwa ifụrụ nwoke ọbụla alụnwuru anything na Naija enwere ife ọ ga-alụnwu n'obodo oyibo abụrụ fọ ndị dị lazy maka na ife ọbụla ị ga-alụ ya 24/7 ịkwụ ọtọ na-alụ na-akwa akọlụfe akụkọ Mama Ngozi na ndị ya dị a na-akwa agha ọlụ n'obodo oyibo ịkwụsị ọlụ ego gị akwụsị isi waba gị ego gị isi awabịa afọ lụba gị ego gị afọ alụbịa. Nobody is giving you 10 cents for nothing. No. So na ọ bụrụ na ị ma na ịdụkwa lezi ịnọlụ na Naija ebe ọ ga-abịa ịba ebe Mama Ngozi okunye gị rice ịbanye ebe Mama Oke okunye gị rice ịbanye ebe Mama Ugo onye gị nri akpa irie n'obodo nwere onye na-enye gị 10 cents onwekwa onye ị ga-eje BSF jeli nri. In fact bifo ị bịa be mmadụ ị ga-akpọ ya na fon ọ kwado olu gị makwali ya amalụ ka m gwa gị mmadụ ga-asị gị ka take gị out for coffee olu ọṅụọ nke gị kwụ ụgwọ ọkwa sọ ndị be anyị ga-emegelikwu ọlụ gị ụgwọ nothing goes for nothing ka m na-agwakwa unu. So ọ bụrụ na ị dị lazy stay back. It's just a general advice. Apịatago you know this guy very well. Ọ bụrụ na ị chọrọ ịbụ di ya nwa abụrụ nwunye then ịkpọgote obodo oyibo nụbụ ya apịghọtago. After all love o nwere ebe ọ na-eme abịghọta na ọ bụkwa that na ọ bụrụ ife ị ga-emenwu then stick on your decision. Oh yes, after all unu anụbe di na nwunye. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.